ebe nwata na-ebe akwa atụ aka ọ bụrụ na nne ya anọghị ya nna ya ga-anọrịrị ya maka na awa anaghị agba ọsọ ehihie na nkịtị ma o nwee ihe ọ na-achụ ma o nwee ihe na-achụ ya maka na ede anaghị anọkọta be nwee na-enweghị ihe metụrụ ya aka o nwerịrị ihe mere ya bụ ede o ji wee be nwee ntị adịkwa ọ bụrụ na ịtọ ntị n'ala gee ntị ofụma ị ga-anụ nzọụkwụ danda ọ bụrụ na ọ na-abụ ịnọkọta iwere nwa gị kpọnye mmadụ imechi ihe ị na-eme gaa kpọrọ nwa ahụ nsogbu ọbụla dị ya mana emechazi chọpụta na nwa ahụ na-asọzi onye ahụ asọ ijirizie maka ya na-apịa nwa ahụ ụtalị ị kwesịrị itiga anya na mmiri were ụkwụ chọọ ihe dara mmiri ị kwesịrị ịdị na-abara ya mba ma ọ bụ were maka ya na-eti ya ihe o nwere ihe nwa ahụ na-ahụ mana ọ ga-ekwe gwa gị maka ya bụ ihe karịrị ya bụ okwu na anyị nya-arụ n'ọnụ ọ ga-agwanwu gị ya o nwere ike bụrụ n'ime mmụọ ma ọ bụ na mpụta ihe onye ọ sọkwara ya bụrụ ọsị anya bụ reverend fada ọsị anya bụ reverend sista ọsị anya bụrụ sista ghere eghe ma ọ bụ brọda ghere eghe ọsọ onye ahụ ya bụrụ onye nkụzi ụmụaka nwere ụfọdụ ihe ha ga-ahụ okenye na-agaghị ahụ ọtụtụ ndị mmadụ bụ ndị nwụrụ anwụ na-aga ije ụfọdụ bụ ndị nwere mmụọ rụrụ arụ ụfọdụ ndị a na-arịọ ụmụaka aka n'ike ụfọdụ na-echi ha ọnụ n'ala o kwere ike ọ bụrụ na mmụọ nọ ndị a n'ime na-emejọ ụmụaka nke meziri ome ha na-asọ onye dị otu ahụ asọ ọnya nwa ka iji wee bụrụ nne na nna ha inwe ebe ahụ nwata na-ebe akwa na-atụ aka ngwa chere ka m kọọrọ gị Geoffrey gara holidays na nke nwanne nne ya ọ gwaghị ndị a na ya na-abịa maka na ọmụ ụzọ ọ gaa n'ebe ahụ mbụ ozugbo ọ na-erute ebe ahụ na-ete ehihie ike ọnụ ka a na-eti mkpu n'elu ụlọ elu o chee na o nwere ihe na-eme o wee were ọsọ wee gbagoma elu ozugbo o tighere ụzọ lekwa ka nwanne nne ya ahụ nọ n'elu nwa ya nwaanyị ka n'afọ 14 ike agwụ Geoffrey maka na nna na nwanne nne ya wee dọbie ya ntị si ya ka ntị ọzọ gharakwa ịnụ ihe a na ntị ọzọ ọnụ ya na ọ ghọọ onye nwụrụ anwụ Geoffrey anọzi ihe kwesịrị ịnọ ọla maka na ahụ juru ya oyi ọla nne ya na-asị ya gaa mana Geoffrey jụrụ ajụ maka ihe anya ya hụrụ nne ya were ya na-abara ya mba mana ọ maghị na agwa otu onye hụrụ yiziri ya eke naanị onye Geoffrey kọtara ihe a bụ nwanne ya nwoke nke tọrọ ya o kweghị agwa nne ya maka na ọ bụ sọ nwanne ya nwoke bụ ihe ghọtara ya mana nwanne ya nwoke ahụ na-eme girigirigiri ya mere ndị mmadụ ji asọ ya asọ ụfọdụ ndị mmadụ eche na ọ nọ na kọtụ n'ihi etu o si eji ejiji na etu o si akpa ike obi nwanne nne ya ahụ ezughị ike o chee na otu ụbọchị na nwata ga-akpapụ ya otu na ọ ga-agba ihe zoro ezo n'anwụ o wee gaa gobie ndị ọjọọ aga n'ụlọ ebe nwata nọ gbagbuo ya onye buziri ya n'isi bụ nwanne ya nwoke nke tọrọ ya si na ndị kọtụ chọtara ya hụ ya gbagbuo nwanne ya mana emechara eziokwu apụta ihe maka na onweghị ka nnụnụ siri fefegharị hụ okpuru afọ ya anya nwekwana ka mmiri ga-esi ezo ala hapụ ịma mgbe oge ruru ihe zoro ezo apụta ihe maka na anaghị ekpu afọ ime aka gee m ntị ebe ọbụla ọ na-abụ idinye nwa gị gaa ọ na-ebe akwa ma ọ bụ ọjụ ịma na nwata anaghị eme etu a hapụ nwa ahụ etile ya ihe ma ọ bụ bara ya mba kama were anya ụka eji ahụ ihe dịrị ime akpa lee nwa ahụ mara kene ihe mere nwatakịrị a ji eme etu a onye ahụ gbara na-eme ọhụ okporokporo ijiji ya na ọsọ a na-eme maka na ndị mekaniki ekwezi anyị mana ndị bụ ndị ara hapụ echichi a na-echi echi hapụ reverend hapụ pastọ hapụ fada hapụ ga sista hapụ ga tisha hapụ taịtụl ụfọdụ n'ime ndị a bụ agụ mana ha yi awụrụ atụrụ cheta na onye atụ gburu nna ya ekwesịkwa eji mpi atụ aṅụ mmanya ntị adịkwa ya gazie